Judie ka ọ na-abawanye n'isi Dayan na ọdafe ụmụ okoro ka ha si wee gbaa akwụkwọ ọga ọfụma ka Chineke duo ha na ndị na nwunye ha na ndụ ha niile. Ndị Igwe Lennox na Ngozi Anụnwa na-ayọ maka ọdịmma ụmụaka ha, ọdịmma ụmụaka niile n'ụwa niile, wee na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwanyị Nkiru Cynthia Anụnwa Ọrakpọ. Ezinụlọ Mmeremukwu na-ayọ ka ndị niile ya eje mmemme nna ha onye nke a na-elotekwa na maasị tata, Ambrose Mmeremukwu, ka ha jee njenje anwa njenje niile, ihe niile ya eme na ya ka ọ gaa ọfụma, nabatakwa mkpụrụ obi Ambrose Mmeremukwu. Ịma na Anthony Ikeburu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi ụkọchukwu Emmanuel Anụrụnkọ. O si na Edith Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Valentine Izichukwu Chuke. Emma Obiora na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Nkechi Mụọlokwu, Sylvester Akametalụ, Innocent Akametalụ, Ernest Obiadana Ofiabulu, Antonia Des Ogugua Oforha na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwanyị Stella Ogadimma Des Ogugua. Tony na Calista Odibo na-ayọ maka mkpụrụ obi Grace Ugomma Odibo. Morris Akọ na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Papia na mama ya Patricia Akọ na Patrick Akọ, ofu arọ ha ji wee rapụ ụwa nke a. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Anyị agbakọkwala ọzọ dị ka ụmụafọ ala Igbo ka anyị wee welekwa asụsụ anyị na omenala anyị wee na-efe Chineke. Anyị na-ekele mmadụ niile ma ndị nọ n'ụka anyị na ndị na-esonyere anyị n'ebe dị iche iche. Anyị na-ekele Chineke onye ọ bụ site na ọgọ na afọ ọma ya ka anyị ji wee nwee ike ị na-agbakọ oge niile. Anyị na-ayọkwa ngọzi ya, amara ya na nchekwaba ya na ndụ anyị na ndụ ezinụlọ anyị oge niile. Ọkachasị tata ụka na-eli olili nke ezinụlọ. Ụmụnna ka anyị kwadozie onwe anyị nke ọma maka ya nwebe emume nke Eucharistia, site n'icheta na anyị ncha bụ ndị mmehie, ndị na-ayọ amara nke Chineke na mgbaghara ya oge niile. Meere anyị ebere biko onye nwe anyị, n'ihi na anyị emehiela gị. Gosi anyị ebere gị onye nwe anyị, nyekwa anyị nzọpụta gị. Ka Chineke jike niile mere anyị ebere, gbara anyị njọ anyị ga, weduru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu, udo dịrị ndị mmadụ. Anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esegbuolu gị, anyị edo gị ebube. Anyị ekele gị n'ihi nnukwu ebube gị, sebụrụ ụwa Chukwu, eze nke n'igwe, Chukwu na-ajị ike niile, onye nwe anyị Jesu Kristi, sotu nwa Chineke mụrụ, dị nwa n'anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke Nna, onye na-egbochapụ njọ nke ụwa, meere anyị ebere. Onye na-egbochapụ njọ nke ụwa, nọrọ ahịhịa anyị. Sọ gị dị asọ, sọ gị bụ dị nwenụ, sọ gị o Jesu Kristi kachasị dị elu, ele Mmụọ Nsọ na ebube nke Chukwu Nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, igosila anyị ụbụrụ chara acha nke ezinụlọ dị asọ ka ọ bụrụ ihe kwesịrị nṅomi. Anyị na-arịọ gị biko site n'obi ọma gị, were udo nke ezi omume na ịhụnanya jikọọ ezinụlọ ọbụla nke bi na nkewa. Ka ezinụlọ anyị bili n'udo na ọṅụ nke ga-amịtara anyị mkpụrụ nke ndụ ebighị ebi. Site na di nwere anyị Jesu Kristi nwa gị, onye na-adị ndụ na-achị, ịdịkwa n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa atọ ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke Sirak. Onye nwe anyị na-esi n'ụmụ enye nna ha ugwu, na-ewelitekwa elu ikikere nne nwere n'ebe ụmụ ya nọ. Onye ọbụla na-enye nna ya nsọpụrụ na-akwụ ụgwọ dịrị njọ ya. Onye na-enye nne ya ugwu dịka onye na-ekpokọba akụ na ụba. Onye ọbụla na-asọpụrụ nna ya ga-enwe aṅụrị n'ụmụ nke ya. Oge ọ rịọrọ arịrịọ, a ga-aza ya. Onye na-enye nna ya nsọpụrụ na-ebi ogologo ndụ. Onye na-eme ka obi dị nne ya jụụ na-ehubere onye nwe anyị isi.
nwa m, nyere nna gị aka mgbe o mere okenye, akpasukwala ya iwe na ndụ ya. Asịbedị na echiche ya ezukwaghị oke site na nka, gosi ya ebere. Ejila n'ihi ahụ ịdị ike na ikikere ị nwere were eleda ya anya, maka na adịghị echefu ihe ọma emere nna echefu, kama ọ ga-abụ ihe ị ga-eji akwụ ụgwọ dịrị njọ gị. Okwu nke ose bụ ụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: ngọzi ga-adịrị ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụ Chukwu egwu. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Azịza. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ihe aka gị kụtara ka ị ga-eri, aṅụrị na-aga m n'ihu ga-abụ nke gị. Ngọzi, ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Nwunye gị ga-adị ka osisi vaịn na-amị mmịmị n'ime ụlọ gị. Ụmụ gị ga-agarube tebụl gị ka ome osisi oliv. Ngọzi, ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Otu akịta agọzi ndị na-atụrụ Chukwu egwu, adị nwenu si na Zayọn ngọzie gị ụbọchị niile ndụ gị. Gị dị ndụ ụmụ ụmụ gị. Ngọzi, ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Zanazo, ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kọlọsi. N'ihi na unu bụ agbụrụ Chineke họtara ahọta na ndị dị nsọ ọ hụrụ n'anya. Yikwasịnụ obi ebere, obi ọma, obi dị umeala, ịdị nwayọọ na ogologo ntachi obi. Na-edinụ ihe ibe unu na-eme unu. Unu ebukwarara mmadụ ibe unu ihe ọjọọ ọbụla n'obi. Na-agbara na ibe unu na-agbagharanụ ibe unu mgbe ọbụla ha mejọrọ unu, dịka Onyenwe anyị si agbaghara unu mmehie nke unu. Ma nke kachasị nke n'ezi omume niile ndị a bụ: yikwasịnụ ịhụnanya nke bụ ihe nkekọta nke na-eme ka udo zuru oke dị n'etiti mmadụ na ibe ya. Kweenụ ka udo ahụ Kristi na-enye bụrụ ihe na-achị obi unu. N'ihi na ebe e mere ka unu soro bụrụ akụkụ otu ahụ ya ahụ, akpọbatala unu n'ime udo ya ahụ. Na-ebinụ ndụ ekele, ka okwu nke Kristi were uju
akụ na ụba ya biri n'ime unu. Werenụ amamihe zuru oke na-eziritanụ ibe unu ihe, na-adụrịtakwanụ ibe unu ọdụ. Werenụ obiọma, abụ ọma na ukwe na abụ si n'ime mmụọ unu pụta, na-enyenụ Chineke ekele. N'ihi amara ya, n'ihe ọbụla unu na-eme ma ọ bụ ọrụ ma ọ bụ okwu, na-emenụ ha niile n'aha Onyenwe anyị Jesu, na-enyenụ Chineke Nna ekele site na Kristi. Ndị bụ nwunye, na-edonụ onwe unu n'okpuru di unu. Ndị bụ di, hụnụ nwunye unu n'anya. Unu enwela obi ilu n'ebe ha nọ. Ndị bụ ụmụ, na-aṅanụ ntị n'olu ndị mụrụ unu otu o kwesịrị ndị Kristi. N'ihi na ime otu ahụ na-atọ Chineke ụtọ. Ndị bụ nna, unu akpasula ụmụ unu iwe, ka ike ghara ịgwụ ha n'ịgba mbọ ime ihe dị mma. Okwu nke Osebrowa. Hallelujah, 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 to the Christi, Chiwana Biuno, Kozia Christi Ziribianuju, Kabianuju, Birini Mono, Alleluia, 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 Alleluia. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'Oziọma dị nsọ nke Luku dere. N'afọ ọbụla, nne na nna Jesu na-agbago Jerusalem maka emume ngafere. Mgbe Jesu gbara 12, ha jere emume dịka ha si eme. Oge e mesịrị emume, mgbe ha na-alaghachi, nwaokolo ahụ bụ Jesu nọdụ na Jerusalem, ma ndị mụrụ ya amaghị. Ha chere na o soro ndị ọzọ wee laba. Ha agaala ije otu ụbọchị tupu ha bido chọgharịba ya n'etiti ndị ikwu na ibe ha na ndị ha maara. Mgbe ha na-ahụghị ya, ha chọrọ ya laghachie Jerusalem, na-achọgharị ya ebe niile. Mgbe ha chọrọ ya ụbọchị 3, ha hụrụ ya n'ime ụlọ nsọ ka ọ nọdụrụ n'etiti ndị oke mmụta, ebe ọ na-ege ntị na nkụzi ha, na-ajụkwa ha ajụjụ. Nghọta na ọgụgụ isi o ji
aza ajụjụ wee tụ ndị niile nụrụ okwu ya n'anya. Mgbe nne na nna ya hụrụ ya, obi fepụrụ ha. Nne ya wee sị ya, "Nwa m, gịnị batara iji mee anyị ihe a? Lee ahụhụ mụ na nna gị tara ebe anyị na-achọghalị gị." O wee zaa ha sị, "Kedu ihe unu na-achọrọ m? Ọ bụ na unu amaghị na aga m anọ n'ihe nke nna m?" Ma ha aghọtaghị ihe ọ gwara ha. O wee soro ha laghachie Nazaret, bịakwa na-erubere ha isi. Nne ya wee chịrị okwu ndị a niile wụnye n'obi ya. Jesu na-etolite na-agbadi mba, na-abawanyekwa n'amamihe na amara n'ihu nke Chineke na mmadụ. Oziọma nke ose bụrụ ụwa. Tata bụ maka ezinụlọ Family Sunday na nṅomi nke ezinụlọ dị asọ. Ya bụ ekele ọlụ eke na ezinụlọ, ekele ọlụ eke ndị nne na nna na ụmụaka. Echeta m akwụkwọ day by day anyị gụrụ mgbe enuwa n'ọsa, mgbe ezi dị n'ukwu ụkwa. Ama m na ụnụ nwa ebe a gụrụ day by day, right? Day by day. English, akwụkwọ English oge a na-aga elementary, day by day. Enwere family ese picture ha ebe ahụ. Say picture. Mother, father work all day. Sister, brother like to play. See them standing near each other. Father, mother, sister, brother. Unu chidekwele? Isi echete m ihe ngolo tupu amụọ mmeni n'ebe a. Yeah. Many of us go akwụkwọ na ala Igbo that time. Ọ dịkwa ya ka anyị dị use na schools. Mother, father work all day. Sister, brother like to play. See them standing near each other. Father, mother, sister, brother. Yeah, unu ka chetele. O wee wụrụ ma. So ekele ọlụ eke. Na father and mother na-alụ all day ka o wee zuo. Ka o wee zuo mana oge ụfọdụ zuru a na-alụ all day. Ụmụaka a na-egwu egwu like to play. So tata ụbọchị ezinụlọ, ihe ọgụgụ anyị gụkwala wee bịa kekwa ọlụ. Ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ nke Sirak fesiri nnọọ ụmụaka, ọlụ dịrị ụmụaka n'ebe ndị mụrụ ha nọ. Responsibility of children to their mom, their dad. Respect, not talking back, listening to them, to your parents, working hard in school and making good grades. Your parents work all day, spend a lot for you, buy you everything, feed you, give you a house, carry you in the car every time, carry you to school. So you owe them, children, you owe a lot to your parents, a lot. In fact, it's not possible to repay them properly. So you owe them a lot. That's what the first reading is talking to us about. We owe too much to our parents. That's why we should honor them, respect them, celebrate them, listen to them, work hard in school to make sure we bring home good grades
try to make our parents happy. That's what we owe them. Even that is not even enough if we say we are going to repay them. But they appreciate it because they know that you don't have much. You are not working yet. You see. So they want the best for you. Your parents want the best for you. That's why listening to their advice is very important, because that will help you. So that's the first reading. Maka ụmụaka ịsọpụrụ ndị mụrụ fanụ. Anyị niile bụ okwu ụmụaka n'ebe nne na nna anyị nọ. Onye ọbụla ndị mụrụ ya ka nọ ka bụ nwatakịrị na-ewe gụ na ya mmadụ ma ya fada na-ekwu, ị na-ege ntị ya ka ihe ọgụgụ nke mbụ gwara sị na eji n'ifi arụ ike gị na mgbasi ike gị wee neda ha anya. Enwere ike ha adịghị advanced in years, ha akabago nka, which is a blessing. Ịka nka bụ nnukwu ngọzi, right? Ọ ya ka anyị na-ebe ebele ya ka anyị nọpụga, ka anyị ka nka. So onye ọbụla Chineke nyere ogologo ndụ ọ na-aka nka bụ onye a gọziri agọzi ka onye ahụ bụ. O wee bụrụ ya maka na ọ sị na onye fee eze eze eluo ya. So ndị ọ sị na ọbụgodu na o nwezi ike uche ha si wee petu mpe ma ọ nwee ka ọ dị maka nka ma ọ bụ okenye, ha na-ekwu, anyị na-ege ntị, anyị ga-esikwa ntị, anyị eme gịnị, anyị edozie ya ka ọ ya adị mma. Maka oge ụfọdụ isowecha etu ha si wee kwuo ya, maka na etu uche dịzi ọ gaghị awụ ọkụcha, mana eji nwayọọ wee mee gịnị, wee hazie ya ka ọ ga-esi wee dị mma. Ya bụ na anyị ncha bụ ụmụaka n'ebe ndị mụrụ anyị nọ, ma ọ bụ na ha ka nọ ndụ, ọ bụ na agụrụ na anyị etogo nwee ezinụlọ nke anyị, ma uto nwechaa ihe dị iche iche. So o wee bụrụ maka nke ụmụaka, wee bịazie na nke ndị di na nwunye, parents na ezinụlọ. Pọl dị asọ wee bịa n'ihe ọgụgụ nke abụọ wee nye ndụmọdụ. Ọ sị ndị bụ nwunye, dobe na onwe unu n'ogbuli di unu. Ọ bịakwasị ndị bụ di, fụ unu nwunye unu n'anya. You see, before Paul ekwuo nke a, o bidogodo na mbụ, ọ bụ na ige ihe ọgụgụ ahụ na mbido ihe ọgụgụ nke abụọ ahụ si n'akwụkwọ edegara ndị Kolosi. O wee bụrụ ụzọ kwube maka ihe ga-abụ ntọala nke ezinụlọ, ihe ga-abụ ntọala na-ebute agam n'iru n'ezinụlọ. O kwuru maka ya nwa bụ ịfụnanya, kwuo maka udo, ịfụnanya, ọ kọrọ ya ọfụma. Ọ bụ ha na-enwe ịfụnanya n'etiti mmadụ abụọ na-anụ onwe ha, ihe ndị ọzọ niile ga-adanyezi n'anya ya. Ihe ndị ọzọ niile will fall into place. Ịfụnanya, ịgwa onwe ha eziokwu, communication, enwe ihe ndị a niile, ọ ihe na-enye aka maka ya nwa bụ ezinụlọ. Ndị nọdụ ha na-amara ka o si wee dịrị ha, wee ji nwayọọ wee na-azọnye. Oge ụfọdụ a na-ene anya ebe a, na-ene anya ebe a, ine ndị anya ezinụlọ nke a is good, mana ịnakwa ene anya ma akwa na ezinụlọ niile abụrụ ofu. Ihe gaziri ndị a ma ọ bụ ihe wọkụrụ ndị a nwere ike ọ gaghị wọkụrụ ụnụ ya, nwa ka a ga-eji wee mee gịnị, wee ji nwayọọ wee were ya nwa bụ ịfụnanya wee tọọ ya nwa bụ ntọala. A na-ekwu na enwere isi wee nwee onu.
so nwoke bụ n'isi ezinụlọ mana isi nwere asị na nwaanyị bụ onu kwa ya ka ga-esi ekwu ya so isi na onu ifụkwa na ihe niile ka bụkwa na-enweghị nke a ga-ewepụ nke ọzọ ewee survive so n'ọkwa aka nri kwụ aka ebe akwụọ aka nri ya mana ọ dị maka enwee isi nwee direction and onye bụ isi ama na ewe isi lụọ ọlụ onye isi kwesịrị ịlụ maka na ya bụ nsogbu a na-enwebe ọ bụrụ na ibe isi ezinụlọ mana ị naghị alụ ọlụ dibu no ya alụ ndị nna papa ide ji ụlọ ide ya onye ahụ abụla ide mee gịnị lụọ ọlụ nna ya alụ dị na nwaanyị na onwe ya mee gịnị alụ ọlụ ndị kwesịrị ịlụ n'ezinụlọ alụ ọlụ ndị kwesịrị ịlụ ọ ya nwa bụ ọlụ nwunye kwesịrị ịlụ ọ ya nwa bụ na ezinụlọ na-eme gịnị ewee kwụrụ ndị nne mama ya ọ ya nwa ka anyị na-ekwusịrị enyemaka nke Chukwu ewere ịfụnanya wee mee gịnị wee na-alụ ya nwa bụ ọlụ ma nwoke dị ya nọ ma nwaanyị dị ya nọ wee were okwu nke Chineke wee mee gịnị wee tọọ ntọala ya ka na-agwa ndị bịara ime mmiri Chukwu ofu ụbọchị sị ha na ọtụtụ n'ime ụlọ ndị na-ekute ụmụaka ọfụma na mmiri Chukwu na ụnụ gbasa ha n'akwụkwọ adịghị afụzi unu n'ụlọ ụka sọsọ mgbe a na-afụ unu n'ụlọ ụka bụ unu bụ ime nwa mmiri Chukwu ma ọ bụ na unu bịara ebe a na-agba akwụkwọ ọzọ onye ọzọ na-agba akwụkwọ ma ọ bụ na unu bịara mgbe a na-eme funeral na mgbe a na-afụkwa unu ha na-achị ọchị nsọ ya mana unu banye na mara eji ọfụ unu gbara akwụkwọ n'ụlọ ụka unu kwesịrị ị na-abịa nso n'ụlọ ụka wee were okwu nke Chineke na nkụzi nke nzukọ wee na-atọ ntọala na ọ ga-enye aka ya nwa ịfụnanya wee na-abawanye amakwa ndị bidoro ezinụlọ ọfụ unu amarakwa society unu ga-eso na n'ụlọ ụka na ozuro ụka Sunday medicine ebi ụka tata nwere ike ụfọdụ ọkwa ha bụ every Sunday ọka ha bịa once a month or in 2 months and so on n'ihi na idili ịnọ nso soro na ofu society na church ma ọ bụ nke ọzọ gị na nwunye gị esoro na society religious association na church ọ bụrụ ndị Knights of St. John, Knights of Columbus unu abanye ọ bụ Region of Mary ọ bụ ndị charismatic kedu ka societies anyị nwere ụfọdụ so n'otu ndị nne ma ọ bụ otu ndị nna ha esoro ya so onye a na-abịa ntụwaka so ọ naghị enyesi aka tata bụ gbasa ezinụlọ ka anyị jisie ike na-ayọ Chineke anyị eme nke dụla anyị nọ Chineke wee mee gịnị wee mezie nke dụla ya nọ ka ezinụlọ anyị wee na-aga n'iru ya bụ anyị na-ayọ gbara nke Chineke n'isi ezinụlọ anyị niile na n'isi anyị ncha site na Kristi onye nwe anyị ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị ekwe m n'otu Chineke onye mere n'igwe na ala na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya ya na otu onye nwe anyị Jesu Kristi sotu nwa Chineke mụrụ na mụrụ tupu ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si n'ezi Chukwu ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata ụlọ ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịa gbagbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ọ taa ahụhụ ọ nwụọ elie ya mite n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si ekwu ọlọgọ n'eluigwe nọ n'aka nri nna ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya mgbe ndị na ndị nwụrụ ọnwụ ikpe onye ọchịchị a na-enweghị njedebe
ekpe m na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si n'ụlọ na nwa pụta nne si na ndị amụma kwuo okwu ekpe m n'otu nzukọ nsọ katọlik na apọstọlik ngwanụ ka anyị kọsara Chineke mba anyị gaa. maka ndị niile na-edu nzukọ nsọ Kristi ka ha site n'ekpere na-edu ndị otu Kristi n'ụzọ dị asọ, anyị arịọ gị dị nwenụ nụrụ arịrịọ anyị. maka ndị niile na-akwalite udo n'ụwa ka Chineke mejuo ebumnuche ha n'oge adịghị anya, anyị arịọ gị dị nwenụ nụrụ arịrịọ anyị. maka ezinụlọ niile, ndị mmadụ ndị na-enweghị ezinụlọ na-elekọta ha, ọkacha ụmụaka, ka Kristi bụrụ onye nchekwa na onye nkasi obi nke ha, anyị arịọ gị dị nwenụ nụrụ arịrịọ anyị. maka ndị niile gbara ọsọ ndụ n'obodo ọzọ ka ha nweta ezi nnabata, ezi nchekwa na ihe oriri ga-azụ ha na ndị ezinụlọ ha n'udo, anyị arịọ gị dị nwenụ nụrụ arịrịọ anyị. maka ndị otu Kristi gbakọrọ ebe a na aja misa dị asọ tata, ka anyị na-eto n'ịhụnanya na obi ebere ụbọchị niile nke ndụ anyị, anyị arịọ gị dị nwenụ nụrụ arịrịọ anyị. maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Maasị dị asọ tata, ka emume ncheta ọmụmụ Kristi wetara ha ndụ ebe ebe n'eluigwe, anyị arịọ gị dị nwenụ nụrụ arịrịọ anyị. ebere ime obi ka anyị kọsazie Chineke mba anyị ndị ọzọ gaa. ezi Chineke dị ndụ, anyị bụ ụmụodibo gị ndị ise na amara nke gị gbakọ n'iru n'ụbọchị tata, ebute ogologo mba anyị dị iche iche, ma ndị anyị kwupụtara ma ndị anyị nwere ike ikwupụta, na anyị na-ayọ ngọzi gị n'isi anyị oge niile, n'isi ezinụlọ anyị, kachasị tata anyị na-eli oriri nke ezinụlọ gị, na-ebere anyị ụzọ, na-ebere anyị azụ, ka anyị na-afụ ngọzi gị na ịdị mma gị na ndụ anyị oge ncha, site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anyị maka onyinye. Ka anyị ṅụrịba onye nzọpụta abịawo, ka anyị ṅụrịba onye nzọpụta abịawo, ka anyị ṅụrịba onye nzọpụta onye abịawo, onye nzọpụta ụwa amụtara anyị ya, onye nzọpụta ụwa Meri mụtara anyị ya. Ọ bịawo, onye nzọpụta abịawo, onye nzọpụta ụwa amụtara anyị ya, onye nzọpụta ụwa amụtara anyị ya. Ka anyị nwekwa olileanya na onye nzọpụta abịawo, ka anyị nwekwa olileanya na ọkpara Chineke abịawo, onye nzọpụta nke si n'igwe, ọnụ ụzọ eluigwe o mepere anyị ya, ọnụ ụzọ eluigwe Meri mepere anyị ya. Ọ bịawo n'ụwa, ọ bịawo
abịawo ka anyị nwebe olileanya onye na-ele ya anya abịawo o mebe olileanya n'ọnụ ụzọ eluigwe ọbara nke David o mepere ya taa ọkpara Chineke anyị na-ekele gị ka anyị ṅụrụ ebe ọ bịawo ngozi dịrị n'eze nwanyị nke igwe Nneọma onye si na ya wee mezuo nkwa ekwere anyị ngozi dịrị gị ọnwa Maria o Jesu Kristi ọkpara mụtara anyị o Jesu Kristi ọkpara mụrụ ọsọ naanị ya ọ bịawo amụta otito dịrị Chukwu nna nwa ọma otito dịrị Chukwu nwa onye eze otito dịrị Chukwu ọma nsọ alaeze n'igwe o mepere ya taa alaeze n'igwe o mepere ya taa He's a miracle working God. He's a miracle working God. Oh, he's the Alpha and he's the Omega. He's a miracle working God. Hallelujah. Hallelujah. We have a mighty working God. We have a miracle working God. Jesus is the Alpha. Jesus is the Omega. Jesus is the miracle working God. Hallelujah. Hallelujah. Omeworo m ya o ihe mmadụ apụghị mere m ihe mmadụ apụghị mere m ogologo ndụ nke enyi m apụghị mere m ịma na ụtarị ahụ nke ikwu m apụghị mere m ịma na ọnwụ n'obe nke enyi m apụghị ịnwụrụ m omeworo m ya nwanne m amara ya eze Jizọs onye ọma eze Jizọs Jehova bụ onye ọma mụ Jehova bụ onye ọma onye na-enye ndụ bụ onye ọma onye anyị na-ewu ụzọ na onye ọma onye na-eburu ụzọ bụ onye ọma bụ Jehova bụ onye ọma eze Jizọs onye ọma eze Jizọs Jehova bụ onye ọma mụ dadị ụwa bụ onye ọma onye anyị ibu n'obi bụ onye ọma onye kere ụwa bụ onye ọma
onye ọma onye dị na ndụ bụ onye ọma onye ọma onye ọma ma dadi ụwa bụ onye ọma onye ọma onye ọma ma dadi ụwa bụ onye ọma ihe ụwa bụ onye ọma o kwesịrị Chineke kwesịrị o kwesịrị ka nye ya ekele ọma o kwesịrị ya ịmana o mere onye ọbụkwa ọkwa onye ngwọrọ gị jee o mere onye agata ime ka nye ya ekele ọma o kwesịrị ya nwanne m nyenụ ya nwanne m nyenụ ya onye na-eme mma nwanne m nyenụ ya onye na-abịa ọzọ nwanne m nyenụ ya onye hụrụ n'obe nwanne m nyenụ ya ọkpara onye eze nkwa nwanne m nyenụ ya obiko onye ya ekele ọma nyenụ ya obiko onye ya ekele dị mma nyenụ ya nwanne m nyenụ ya nyenụ ya ekele enyi m nyenụ ya nyenụ ya na-adị mma nwanne m nyenụ ya nyenụ ya na-abụ eze omenamara ya chere ya na obodo ike ekele ọma biko onye ya ekele dị mma nyenụ ya obiko onye ya ekele dị mma onye bụ nwa Chinemere asị m ụlọ onye bụ nwa Chinemere ndị bụ Okoye bụ nwa Chinemere sise dọrọ ịbụ nwa Chinemere nwa ọhụrụ ahụ bụ nwa Chinemere onye Chukwu mere ya ma kelenu ya onye Chukwu mere mma ya kelenu ya nwa Chinemere ka anyị bụọ nwa Chinemere ka anyị bụọ asị m nwa Chinemere ka anyị bụọ asị m ụlọ onye bụ nwa Chinemere onye nwere ndụ bụ nwa Chinemere onye nwere akụ bụ nwa Chinemere onye o nyere nwa bụ nwa Chinemere onye meriri COVID bụ nwa Chinemere o nwa Chinemere ka anyị bụọ o nwa Chinemere ka anyị bụọ onye mere ego bụ ihe ọma kelee ya onye Chukwu mere ya ọma kelenu ya elu ụwa ọ dị mma dị njọ ekwere ewo maga ma gbaba n'ime yaba na ụmụnna m ka ji anyị na-achụ bụrụ ihe ga-amasị Chukwu nna ji ike niile ịnara anọ amen. onye nwe anyị na-ehunyere gị aja nke a iji meda gị obi biko anyị ji mma na-arịọ gị site na arịrịọ nke mara dị ngọzi ndị nke Chukwu na Josef dị nsọ bụ di ya nye ezinụlọ anyị niile amara iji na-ebi n'udo nke ọma site na Kristi onye nwe anyị nọnyere unu welite n'obi enu ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekene o kwesịrị ezi bụrụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile ona dị nsọ Chineke jike niile onye dị ụwa taa ụwa n'ihi na ihe omimi nke okwu emere ahụ enyego anyị nghọta ọhụrụ banyere ebube gị ebe anyị kwenyere na Chukwu bịara n'ụdị a na-ahụ anya ka anyị si na ya jupụta n'ịhụnanya maka ihe mmụọ anyị anaghị ahụ anya n'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị nna dị nsọ ezi nsọ gị na-edu ihe dum nsọ anyị na-ayọ ka ido onye ndị a nsọ site n'ịkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu edu ya n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ were achịcha ya ga-ekene na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị nara m nke rie na ya unu niile nke bụ ahụ m ka a ga-edurunye maka unu
etu ahụ ka o si mee mgbe ha richara nri anyị asị ọ bụrụ iko mmanya anyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị naranụ m nke a ṅụọ na ya unu niile ka a bụ iko nke ọbara m ka ọba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi ụnụ na n'ihi mmadụ niile ka ebe gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a na-egosikwa mbilite n'ọnwụ gị o Kristi wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na-mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihe gị na-efe gị. Anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu so na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile mgbe ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis, bishọp anyị bụ Hosea na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị si olu ebe mara dị ngọzi nke Chukwu, Josef dị nsọ dị ya, ndị apọstụl, Eugene dị nsọ na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa wekọta ndụ ebe ebe. Ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkwa n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. ụmụnna, ka anyị were ebere na onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna. nri nke ụbọchị anyị gbaghara anyị mmehie anyị gaa ka anyị si gbaghara ndị mmehie anyị. Zọpụta anyị anyị na-ayọ gị ose ebe ụwa na-ajụ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na nje oge niile anyị ga-agbanarị nsogbu niile. Were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ogwa ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Enekwana anya na nje anyị kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile ka uche gị siri chọọ. Gị bụ dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ adịrị unu mgbe niile. Feele nwanne gị aka maka ekele nke udo. Udo na ịfụnanya nke Kristi.
lee nwa atụrụ nke Chukwu onye na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwere isi ọma bụ ndị agbọlụ na olili nke nwa atụrụ Chineke. Etosara nke bata n'ime ụlọ m gbasara nsọ okwu ka ahụ na ọbara Kristi chekwaba anyị ma duru anyị na ndụ ebe ebe.
sobe ya si ha sobe ya Jesu bụ nze ọzọ Jesu bụ nze ọzọ Herod afọ n'igwe Herod afọ n'igwe si ha butere ya ozi si ha butere ya ozi Jesu bụ nze n'ọzọ Jesu bụ nze ọzọ Herod amịrị mma Herod amịrị mma pụpịa ụmụeku n'aka pụpịa ụmụeku n'aka Jesu bụ nze ọzọ Jesu bụ nze ọzọ ya bụ eze ga-adị egwu ya bụ eze ga-adị egwu ya bụ igwe tobe ya ya bụ igwe tobe ya tụ ya ọka ome tụ ya ọka ome anyanwụ eze eluigwe anyanwụ n'eze elu eze nna nyere ike eze nna nyere ike eze nwe ụwa niile eze nwe ụwa niile eze amụrụ na mma eze amụrụ na mma eze nwe ụwa n'igwe eze nwe ụwa n'igwe Jesu bụ nze ọzọ Jesu bụ nze ọzọ dị ebube Moribano, anyị moribano, moribano, na Kristi dịwanụ eze amụrụ ọhụrụ, onye mgbapụta ụwa niile abịawo. Moribano, anyị moribano, moribano.
ka anyị rịọ arịrịọ. Nna kacha obiọma, mee ka anyị niile mmadụ natara achịcha nke eluigwe na-eso ụkpụrụ nke ezinụlọ dị asọ, ka ọ ga-abụ anyị tachaa ahụhụ nke ụwa anyị esoro lite ulu nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anị maka ịmụ ọkwa. Ka anyị tikọkọ aka ọnụ kụpụrụ na ndekwa ya aka. So ha na-elotere anyị, no matter the Delta, no matter the Omicron, focus on Alpha and Omega. Eze amụrụ ọhụrụ, we focus on him, our Redeemer, our Savior. Let us all rejoice. The Holy Spirit Charismatic Renewal na-elotekwara anyị na Friday anụnwa December 31 ha ya enwe their crossover nke ga-ebido 6 p.m. ikene Chineke, thanking God for all his mercies, protection and blessing in the year 2021, and also requesting our Lord himself ka o duru anyị wee dubanye anyị n'arọ nke 2022, the new year. The crossover oye ebido na 6 p.m. Friday were banyezie mass nke ye end na new year 2022. Ka anyị bịa n'oge ka anyị niile solu na ya. Wee na-elotekwa na Saturday na-abịanụ this week bụ January 1. Anyị na-enwe ụka ebe a ka anyị si enwunye masses 8, 10 and 12 on Saturday, New Year Day. The following day, ụbọchị na-esienụ January 2nd, anyị ga-enwekwa ụka bụ ụbọchị ụka dịka tata etu esi enwunye 8 a.m., 10 a.m. and 12 noon. Ka ọ gara ịbụ olukwu ụbọchị anwa, o nwere ndị ya akpọ na phone na-ajụ m, biko Ikebodo, kedu mgbe eji aka noon mass? A na-aka noon mass at 12 noon mass time. Ọ bụrụ na agbasasịa, all our kids, St. Vincent de Paul, they have something for you. So you will go to us, I will use the Igbo word, Ozuru. Ask your mom, ọ bụ na ga amaghị, what is Ozuru? Ebe a na-ere ihe ma agbasa ụka. Ebe anwa n'akụkụ ebe anwa ka unu ya enweta ihe unu. All our kids, you go to the Ozuru place and get it. Ask your mom if you don't know what Ozuru is. Anyị ji oghere a wee na-ekene ezinụlọ James Umokoro na James na Regina Umokoro na Greg and Dora Okoye bụ ndị ụmụ ha gbara akwụkwọ n'izu ụka abụọ gara aga. Ha were bịa ụka tata, and I'm asking Diane and Odafe
our children to please may you stand. So let's give our hands to them. So we thank you. We thank your parents. We thank the communities. And the communities are praying for you, wishing you a very successful and lasting and happy married life. N'otu aka anwakwa ndị a na-ebido ofu arọ na onwego ndị nke nọ na-agama ije anwa aka nlo n'ọnya mana 24 years Fidel na Ihunne Osuji ka ha pụta ebe a ka ha nalụ ngọzi ka anyị si eme. So Fidel na Ihunne Osuji, 24 years of married life. Come on, with the fruits of the marriage. ndị ụka ya gbatịpụ n'aka n'aka belefe ebele. Chineke jikere na anyị na-ekene gị maka ezinụlọ nke Fidel na Ihunne Osuji. Anyị na-ekene gị na ngọzi nke inyegoro ofe ala, ngọzi dị iche iche, na anyị na-ayọ ngọzi na-enu ngọzi, amara na-enu amara, ogologo ndụ na arụ ike, ihe eji elekọta ndụ anya. Gọzie ezinụlọ fa, ụmụaka na ife ha na-eme, ka ha na-afụ ịdị mma gị na ngọzi gị na ndụ oge niile. Gọzikwazi anyị niile bụ ụmụnne fa ndị nọ n'ụbọchị tata wee na-aba aka ebe maka ekene nke a na-enye gị. Mgbe iji anyị nkụwa ga-agwụchazie ka anyị ncha ilite uru nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu jikere na-egọzi unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Thank you. Onye hụrụ Jizọs mara ya mma, ya nọ ka anyị si na ya na-emela o meela, Jizọs emeela o mee. Onye hụrụ Jizọs. Francis Chinedu onye Ekwele Udoka, kedu ebe ị nọkwụla ọtọ? Anyị na-anya n'azụ anyị ahụ okpokoro nwa ikolobịa kwụ n'azụ. Ọ ka bịasịa from be anyị, mana ọ dị nka kamgbe ọ bịara abalị one ma na ọ bịara ebe a. Ọ dụghị nka ọfụgo ndị ojii were fụzia ndị Igbo taa. Nyanwa bụ onye Ojoto. Onwe ndị Ojoto n'ebe a, ndị akụkụ Ojoto Ọba. Nna kwụla ọtọ ka unu na-enye anya n'azụ, maka a na-agwa ya na ndị be ha n'ebe a nụọ na-asị na ya na ọ dịrọkwa ya ka. So a gbasazie unu ekene ya sị ya nnọọ. Ya nna anyị ilutego nọ n'obi Igbo ka ị nọ ihe a. Daalụ nnọọ. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụla ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Ndị tata bụ ụbọchị izi ha na-aka ụka ebe a ha kwụla ọtọ. Unu n'anya n'azụ unu ya afụ ha. Let's give them a hand. Anyị na-ekene unu. We thank you. We welcome you. Anytime you are around, please come back and worship with us. Daalụ nụ. Dịka anyị si eme, ụka nke tata bụ the last Sunday in December, and I'm sure December has a lot of babies. I'm one of them. All the December babies, please may you stand. All the December babies, may you stand.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear December babies. Happy birthday to you. Ka anyị chekọtazie aka anyị ọnụ kụpụrụ isi ahụrụ wee kwaba okpu Fada Jude Umeobi. Daalụnụ. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsịgo.